Gerenụ akụkọ ụwa nke taata bụ Mọnde, abalị 9 n'ime ọnwa Mee afọ 2022. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Tupu anyị aga n'ihu, gerenụ ọkwa. Agba nke atọ ọgbakọ nke eji atụkọta ego maka nchekwa ala nna Biafra bụ nke na-abịa kwa ọnwa ga-adị n'ụbọchị Satọde ikpeazụ nke ọnwa Mee afọ 2022 ngwa ngwa ọ kụrụ elekere 12 nke ehihie n'oge obodo New York nakwa elekere anya 5 nke oge ala Biafra. Ọ ga-adị n'akara mkparịta ụka Zoom n'akara nwudide https://us.web.zoom.us/j/8917021995 Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị igbu ọchụ mkpochapụ agbụrụ nakwa atụmatụ mkpochapụ agbụrụ. A na-akpọku ndị niile hụrụ nnwere onwe n'anya dịka ndị otu Indigenous People of Biafra, ndị Yoruba Nation, Ariwa Nation, Ambazonia, tinyekwara ndị Oyi Biafra nakwa mba Afrịka ndị ọzọ nakwa ndị na-agọrọ ha ọfọma ka ha bịa kwado ọgbakọ ntụkọta ego a. Ndị ga-ele ọbịa n'ọgbakọ a gụnyere ndị otu American Biafran Veterans Network nakwa ụmụada Biafra Worldwide. Maka inwetakwa ozi, kpọtụrụ Chief Obidike n'akara ekwentị a 202-250-0001 maọbụkwanụ Nwaada Ndidi Amaka n'akara 904-525-1282 maọbụkwanụ ndị ọzọ dịka Nwaada Rosemary Williams n'akara ekwentị 619-381-8579. Burukwa n'obi na ọgbakọ ntụkọta ego a bụ nke eji atụkọta nde $15 maka nchekwa ala nna. A na-arịọkwa onye Biafra ọbụla ịtụnye naanị opekampe $10 kwa ọnwa iji wee nye aka na nchekwa ala nna. Ọgbakọ ntụkọta ego a ga na-adị kwa ụbọchị Satọde ikpeazụ n'ime ọnwa ọbụla. Ya mere eji ohere a na-akpọkọ ha na eze sio ka ha jụkwa ịnabata oku ndị omekome na-akpọ maka ntụkọta ego n'ụdịdị otu a, wezugakwa nke a ga-abịara gị kwa ụbọchị Satọde n'ime ọnwa ọbụla. A na-ele anya na ị ga-akwado ya bụ ọgbakọ. Chezie ntị ka nụrụ akụkọ ndị a n'uju ya. Ụlọ nnọchiteanya mba Britain akwụsasịala ozi a na-efesa n'ikuku mgbasa ozi nakwa n'akara nwudide wee sio na gọọmenti mba United Kingdom edebala aha otu Indigenous People of Biafra kwa otu ndị ọzọ amapụrụ n'iwu n'okwu akwụkwọ ya dịka otu na-eyi ndụ egwu. N'otu akwụkwọ ozi nke ụlọ nnọchiteanya mba Britain zipụrụ ndị nta akụkọ site n'ụlọ ọrụ ha dị na Abuja sịrị na asịrị aha a na-akọ bụ nnọọ okpokpo asị wee sio na amapụbeghị otu IPOB n'iwu na mba Britain. Nnukwu onye nnọchiteanya mba Britain kọwara sio na asịrị aha a na-akọ bụ nnọọ nke metụtara otu akwụkwọ ozi nke gọọmenti mba Britain zipụrụ n'abalị 23 nke ọnwa Eprel afọ 2022 banyere mmegharị ụkpụrụ iwu ha nakwa ozi ndị dị oke mkpa banyere otu ndị na-achọ nnwere onwe na mpaghara South East na ala Nigeria tinyekwara IPOB. Ọ sịrị na ozi ahụ nke akpọkwasịrị CPIN n'aha mkpirisi bekee kwupụtara sio na ozi banyere obodo ebe ndị na-achọ inweta akwụkwọ njirimara visa ha nakwa nke akpọrọ Country of Origin n'asụsụ bekee bụ nke ndị ọrụ gọọmenti mba Britain na-enwe mkpebi gbasara ọpụpụ na mbata n'obodo ahụ ji eme ihe bụ ndị na-eleba anya n'ụdị nchekwa a ga-enye ndị dị otu a bụ ndị kwupụtara na emetọrọ ugwu ha. Ọ sịrị na ndị na-achọ ịzọrọ isi onwe ha nakwa ndị kwupụtara na emetọrọ ugwu ha nye mba United Kingdom bụ ndị a na-anabata dịka nke dabara na oke na ọrụ dịịrị ha n'okpuru nkwekọrịta enwere na nnukwu ọgbakọ otu mba ụwa na-ahụ maka ndị gbara ọsọ ndụ na-eleba anya n'ozi banyere obodo onye dị otu a si pụta nakwa iwu ha. Sịrị na ozi nnyocha ha mere banyere otu ndị na-achọ nnwere onwe na mpaghara South East tinyekwara otu Indigenous People of Biafra bụ nke a na-enyocha site n'aka ndị na-eleba anya n'ụdị ihe ize ndụ ndị otu a na-adabanye n'ime ya nakwa otu ndị ọzọ dị otu a na-agabiga. Ozi nnyocha bụ nke ọ sịrị na a na-apịakọta site n'ozi enwetara n'obodo tinyekwara n'akara nwudide ndị bi n'ime obodo, gọọmenti n'onwe ha, otu dị iche iche bụ ndị na-abụghị nke gọọmenti, otu mba ụwa nakwa otu ndị ọzọ. Ọ sịrị na ụkpụrụ nnyocha iwu a bụ nke akpọkwasịrị Country Policy and Information Note kwenyere na ọ bụ ezie na gọọmenti amapụla otu IPOB n'iwu Naijiria dịka otu na-eyi ndụ egwu, mana ụfọdụ n'ime ndị otu ahụ na-eyi egwu megide ọhaneze nakwa steeti ha, mana ndụmọdụ ha bụ na onye n'ime ha metọrọ ugwu ruru mmadụ agaghị enweta nchekwa ha n'ọnọdụ
onye gbara ọsọ ndụ. Ọ sịrị na akwụkwọ ozi a bụ nke a gbara n'anwụ n'akara nwa udide ma ọ bụghịkwa asịrị aha a na-akọsio na amapụla otu IPOB n'iwu. Ndị otu Indigenous People of Biafra azaghachila ama ahụ nke ụlọ nnọchiteanya mba Britain gbara bụ nke ekwupụtara sio na amachibidoghị otu ahụ n'iwu n'okpuru iwu mba United Kingdom. IPOB sịrị na ozi ahụ bụ nke a gbasara n'akara nzirịta ozi bụ nnọọ ozi ịgharamịgha. N'otu ozi nke ọnụ na-ekwuchitere otu ahụ bụ Emma Powerful sịrị na ụdị obi ọkụ nke gọọmenti Naijiria jiri ṅụrịa ọṅụ na akụkọ ịgharamịgha ahụ efesara n'akara mgbasa ozi nakwa akara nwa udide na-egosi na gọọmenti Naijiria bụ ndị na-akwado ụdị akụkọ ịgharamịgha ahụ na-enweghị isi, bụkwa nke na-ekwupụta na gọọmenti mba United Kingdom amapụla IPOB n'iwu dịka otu na-eyi ndụ egwu. O jiri ohere ahụ kọwaa sio na okwu ahụ bụ nnọọ okpokpo asị bụ nke ndị iro na-emegide nnwere onwe Biafra na-ezipụ. Ọ gara n'ihu kwuo sị na ozi ahụ nke ụlọ nnọchiteanya mba Britain gbasara emeela ka o doo ewu na ọkụkọ anya site n'inye nkọwa doro anya banyere nke a. Ọ kpọkuru gọọmenti mba Britain ka ha tụgharịa ụkwụ egwu ha n'ịga n'ihu na mmegide Biafra n'ihi na oge agaala mgbe a na-eji site n'ụzọ agba ochie wee na-emegide ndị Biafra, ma ha kwesịkwara ịghọta na ndị Biafra bụ mmadụ ekere eke na ha na onwe ha ga-eritekwa uru na Biafra mgbe oge ya ruru. Ọ sịrị na ọchịchị Naijiria jiri aka ya kwupụta otu IPOB dịka otu a mapụrụ n'iwu ma gakwa n'ihu na-atọhapụ ndị ekperima Fulani bụkwa ndị na-egbu mmadụ n'igwe. IPOB sịrị na ebe ọ bụ na gọọmenti Naijiria na-akwado ọnọdụ enweghị nchekwa n'ala Igbo ma gakwa n'ihu na-ebo ndị otu IPOB na ESM ebubo iji gosipụta ha dịka otu na-eyi ndụ egwu. IPOB toro ụlọ nnọchiteanya mba Britain maka ịgbazi ọha na eze olu ma gwakwa ha nke bụ eziokwu n'okwu ahụ a na-efesa n'ikuku. Ọ gwakwara ha sio ka ha gaa n'ihu n'inye ezi nkọwa gbasara IPOB nye gọọmenti mba United Kingdom ma jụkwa akụkọ ịgharamịgha nke gọọmenti Naijiria na-aganye aka ifesa megide IPOB. Opeka mpe mmadụ 10 alaala mmụọ dịka ogbunigwe gbawara n'otu ụlọ ebe a na-eshipụta mmanụ nzuzo bụ nke iwu na-akwadoghị n'ime obodo Ụzọakụ nke dị n'ọchịchị kansụl Ụkwa West na steeti Abịa. Ozi anyị nwetara kọwara sio na mmadụ 3 lara mmụọ n'ogbe ahụ njinji a jiri n'ụbọchị Fraịde, ebe mmadụ 7 ndị ọzọ nọrọ n'ụlọ ọgwụ ebe ha na-anara ọgwụgwọ rabie ụkpọ. Nke a na-abịa dịka ọ gasịrị izuụka abụọ ụdị ihe mgbawa a mere n'ogbe nshipụta mmanụ nke iwu na-akwadoghị nke dị n'ime obodo ABVet dị n'ọchịchị kansụl Ọhajiegbe ma na steeti Imo. Dịka otu onye bi n'ime obodo ahụ siri kwuo, ndị alara mmụọ gụnyere otu di na nwaanyị na naanị otu nwa nwoke ha mụrụ, tinyekwara ezinụlọ ndị ọzọ. Otu onye agbara ajụjụ ọnụ bụ onye na-achọghị ka a kpọọ ya aha sịrị na enwebeghị mmanụ dị n'okporo mmanụ nke ụlọ ọrụ Shell bụ nke dị na mpaghara Ụzọakụ na Ọwaza kemgbe izuụka ole na ole, bụkwanụ nke kpatara ndị nshipụta mmanụ nzuzo a jiri kwasatụ ngwaọrụ ha. Mana mgbe a malitere kwanyewa mmanụ n'okporo mmanụ ahụ ka ndị omekome a lọghachiri n'ịtụ mgbere ha. Mana ọnụ na-ekwuchitere ndị uwe ojii steeti Abịa bụ Maazị Geoffrey Ogbonnaya sịrị na ya enwetabeghị ozi gbasara njinji ahụ jirinụ. Ndị ọkpa egbe esunyela otu ụgbọala trọk nke na-ebu nnama ọkụ ụnyaahụ bụ Sọnde. Agbara ụgbọala ọkụ n'ime obodo Ụga dị n'ọchịchị kansụl Agụata na steeti Anambra. Otu onye hụrụ mgbe nke a mere sịrị na onye ọkwọ ụgbọala ahụ nwetara obere mmerụ ahụ, tinyekwara ọtụtụ ehi ebe ha nupụrụ n'igwe wụbakwa n'okporo ámá ndị dị na mpaghara ahụ na-enweghị onye nche ọbụla. Ọ gara n'ihu mee ka a mara sio na ndị ọkpa egbe bụ ndị wakporo ya bụ ụgbọala na-ebu nnama bụ ndị dị 10 n'ọnụọgụgụ, bụ ndị nọrọ na-ekwusio na Biafra abụghị ala ndị Fulani. Ọ sịrị na opeka mpe ehi dị 40 gbara ọkụ. Mana ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Anambra bụ Tochukwu Ikenga kwupụtara nke a dịka ihe mere eme, mana ọ sịrị na ndị ọrụ nchekwa mere ngwa zọpụta nnama ndị ahụ, ebe ọ sịrị na onye ọkwọ ụgbọala ahụ na ndị nọ n'ime ya ka ha zọpụtakwara n'otu aka ahụ na-enweghị mmerụ ahụ ọbụla. Ikenga sịrị na site n'enyemaka ndị bi n'ime obodo ahụ ka ha ji wee kụnyụọ ọkụ ọgbụgba ahụ, ebe ọ bụkwa na ya bụ ọkụ ọgbụgba gbara naanị isi ụgbọala trọk ahụ mana o metụghị ahụ ya. Ka o sila dị, onye isi oche otu Mieti Ala Cattle Breeders Association Macban n'aha mkpuchi bekee bụ Alhaji Gadido Sidiki ekwuola sio na ọ bụghị ndị otu ha nwe nnama ahụ. Ọ sịrị na ya nụrụ maka njinji ahụ jirinụ, mana ehi ndị ahụ bụ nnọọ nke onye Igbo nwe.
ndị otu Indigenous People of Biafra akụsasịala asịrị ahụ a na-akọ sio na egburu di na nwaanyị ndị agha bụ ndị na-abịa ịgba nkwụ na steeti Imo wee sị na ya bụ akụkọ edochaghị anya bụrụkwa nke ndị agha chịpụtara n'onwe ha iji wee wakpọọ steeti Imo ma gbukwa ndị aka ha dị ọcha. Otu a na-achọ nwere onwe Biafra sịrị na ya eme na nnyocha dị ọgọ wee chọpụta sio na onweghị ezinụlọ n'ala Igbo bụ ndị kwupụtara na nwa ha bụ onye agha na-efu efu. Na nso nso a n'akụkụ ọbụla na mpaghara South East wee na-ajụ kedu ka ndị agha si wee wepụta ụdị akụkọ ịgharamịgha gbasara di na nwaanyị ndị egburu n'ala Igbo. IPOB kọwara akụkọ igbu ọchụ ndị agha dịka nke na-erujughị afọ bụrụkwa nke e nwere ọtụtụ ajụjụ kwesịrị ka jụọ n'ime ya bụkwa nke chọsiri ike ọsịsa nke gụnyere ebee ka a nọrọ wee gbuo ndị a, ha ji ụgbọala nke aka ha na-eme ya bụ njem, ebee ka ha na-aga nakwa otu ndị gburu ha si wee mata banyere njem ha na-aga. N'otu ozi nke ọnụ na-ekwuchitere otu IPOB bụ Emma Powerful zipụrụ, IPOB sịrị na ndị mgbasa ozi gbara ọnyụpa ịchọpụta ajụjụ ndị a n'ọsịsa ha ma gakwa n'ihu bughara akụkọ ahụ site n'ọnụ ndị agha na steeti Imo. Ọ kpọkuru ndị agha ka ha kpachapụ anya ha ma rụkwa ọrụ ha dịka ndị nwere ezi uche n'ihi na ụwa niile na-elekwa aka ọrụ ha. O kwupụtarịrị sio na IPOB bụ otu na-eme ihe ha n'ụzọ udo ma aka ha dịkwa na ogbugbu di na nwaanyị ndị agha ahụ asịkwarị na ihe dị otu ahụ mere n'ezie. Ọ sịrị na ha maara nke ọma ndị aka ha dị n'ifesasị akụkọ ịgharamịgha ahụ. Ọ kpọkuru ndị agha Naịjirịa ka ha kwụsị ikwu okwu asị nakwa ibu agha mkpọrọmasị nakwa agha mkpochapụ agbụrụ megide mpaghara South East. Ọ kpọkuru ọha na eze sio na ha aṅakwala ntị na asịrị ahụ a na-akọ si na IPOB na ESN gburu ndị agha bụkwa ndị egburu n'ụzọ ọjọọ. Ọ nọrọ na-ajụ sio na onye lara ezumike nka na otu onye agha ọ ka na-eyikwa uwe ndị agha wee na-eme njem. A nọkwara na-ajụ sio gịnị mere di na nwaanyị ndị agha ahụ bụ ndị na-achọ ịgba akwụkwọ ji wee yiri uwe ndị agha ebe ha makwara ọnọdụ enweghị nchekwa dị na mpaghara South East ma na-ajụ ma nke a o kwere omume. IPOB gara n'ihu kwuo si na aka ndị IPOB adịghị n'ọchụ a na-egbu na mpaghara South East kama ọ bụ ndị ndọrọndọrọ ọchịchị Amakevu bụ ndị na-akwado ndị otu nzuzo na ndị omekome tinyekwara gọọmenti Naịjirịa na ndị ọrụ nchekwa ha bụ ndị na-akpa arụ ma na-ebokwa ya ndị otu IPOB na ESN naanị iji wee tee ha unyi n'ihu. Bụ ndị nwe mmadụ cheta nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ị bụ onye rụrụ ọrụ n'otu ndị agha, ị nọ na mba Amerịka na mba ndị ọzọ na-arụ ọrụ dịka onye agha, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopụ ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụ. Opekampe mmadụ 55 alaala mmụọ dịka ndị ọkpa egbe egburu ndị mmadụ n'ọchịchị kansụl abụọ dị na steeti Zamfara na ngwụcha izu. Ozi anyị nwetara kọwara sio na egburu 48 n'ime obodo atọ bụ nke gụnyere Sabon Gari, Damiri tinyekwara Damiri nakwa Kalahari bụ obodo dị iche iche dị n'ọchịchị kansụl Bakura na steeti ahụ. Onye nlekọta ọchịchị kansụl Bakura bụ Aminu Suleman bụ onye kwupụtara mwakpo a na ngwụcha izu sịrị na ndị ekperima jiri ọgbatumtum zọchie n'igwe n'ọnụ ọgụgụ ha ma wakpokwa ime obodo a dị iche iche n'ụbọchị Fraịde. Mwakpo a gakwara n'ihu tutu ruo n'ụbọchị Satọde ebe ọ sịrị na egburu otu onye uwe ojii tinyekwara ndị ọrụ nke Nigerian Security and Civil Defense Corps bụ NSCDC. Onye isi oche ọchịchị kansụl a gara n'ihu kwuo si na ndị agha mesịrị bata n'ogbe ahụ bụkwa nke ha na ndị ekperima lụrụ mgbegbu ọnwụ ebe ndị ekperima riri mbọmbọ wee tinye isi n'ime obodo Sabon Gari Damiri bụkwa ebe ha nọrọ gbuo ọtụtụ mmadụ. Ka o sila dị, onye hụrụ mgbe nke a mere sịrị na mgbe ndị a zọchiri n'ụbọchị Satọde n'ime obodo Faru nakwa Kayan Minane na ha nọkwara gbuo mmadụ 6 ebe ha zọchiri n'otu ụlọ ahụike nke dị na Faru ma gbukwa ndị na-anara ọgwụgwọ n'ebe ahụ. Mana ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ n'oge a kpọtụrụ ya n'ekwentị bụ Mohammed Shehu ekwupụtabeghị nke a ebe okwu akpọrọ ya amịtaghị mkpụrụ ọbụla. Aka na-achị steeti Ebonyi bụ Dave Umahi eboola ndị uwe ojii Naịjirịa nakwa ndị ndọrọndọrọ ọchịchị ebubo tụmadị otu pati PDP nakwa otu onye sinetọ na-akpọ ya aha si na ọ bụ aka ha dị na igba egbe aghara aghara na-anụta na steeti ahụ ma na-ebokwa ya otu IPOB. Mgbe ọ na-agwa ọhaneze okwu n'ụlọ ụka dị n'obi ọchịchị gọọmenti dị na Abakaliki, Gọvanọ Umahi kelere Chineke maka ọbịbịa nke onyeisiala Buhari dịka ọ sịrị na egbe ahụ a nụrụ n'ụbọchị ahụ na steeti ahụ n'ogbe ụlọ ọrụ PDP
PDP dị na steeti ahụ bụ nnọọ aka ọrụ ndị ọrụ nchekwa Naịjirịa nakwa ndị ndọrọndọrọ ọchịchị ma ọ bụghịkwa ndị otu Indigenous People of Biafra. Chete na e nwere ọgbaghara n'obi ụlọ ọrụ otu pati PDP n'ụbọchị Tuzdee mgbe ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ kwasuru igbudu mgbọ na okporo ụzọ awara awara siri Enugu gawa Abakaliki. Umahi sịrị na ha nọrịsị na-anụ ụda egbe kemgbe izu ole na ole gara aga na mpaghara ahụ bụkwa ihe kpatara na gọọmenti ji wee gbachie ya bụ ogige ụlọ ọrụ. Ọ sịrị na ndị ọkpa egbe bụ ndị a nwụdere ịwakporo ụlọ ọrụ ndị uwe ojii dị na Eza South na North bụ nnọọ ndị ahụtara egbe ndị uwe ojii n'aka ha, tinyekwara ụgbọala otu onye sinetọ na-akpọghị aha nakwa akara njirimara otu pati PDP wee ṅụọ iyi sio na nke a agaghị emekwa ọzọ. Igbo ndị ọma, a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chọọ na were nchi ka emesịanụ. Tupu anyị achịkọta ya kpamkpam, gerenụ ọkwa. All hail Biafra! All hail Biafra! Biafrans! The die is cast. The wind is blown. Biafra land is completely surrounded by our enemies. They are now going house to house, killing our youth, women, children, men, livestock, burning houses and markets. They will reach your village if not stopped. We must defend our home, protect our mothers, our fathers, sisters, brothers, friends, and our neighbors. No mission is too complicated. We will get the job done. We have sworn to sacrifice our lives if necessary to ensure the survival of Biafra. We did not ask for this, but have been pushed to the wall, while the rest of the world watched, doing nothing as we are being slaughtered. We have cried and begged enough to deaf ears. We cannot make peace with one who wants no peace, but seeking to exterminate us. The only option left is to rise and defend us by all means necessary. Nigeria government, Boko Haram, bandits and herdsmen are one and the same. U.S. government knows this fact. U.S. government has more and better intelligence apparatus than the rest of the world put together. USA government, by selling military hardware, is supporting genocide of other ethnicities and Christians by Muslim Fulani-led Nigeria terrorist government. To defend us, we need tools, and to get tools, we need support. Seeking self-defense is not a crime. We must be ready to strike when ordered to do so. From the Defense Structure Central Commander, please support Biafra Defense Fundraise Campaign. It is our duty. We, not the next generation, must get the job done. We did not ask for this, but compelled by necessity to survive. We cannot continue sitting and watching our people crushed or remain enslaved. We have been pushed to the wall, no place else to run to. Self-defense is not a crime. If Ukraine had to defend themselves, we must defend ourselves from the foreign invaders and the imposed governors. Man, we have to do this. This generation, not the next generation. We have to fight for our survival or else be exterminated. Support the Biafra Defense monthly fundraising. We are down, but not out. For the Lord is with us. We need your support now. We need your support now to be ready. We must be proactive. We need tools to defend ourselves. We need tools to defend ourselves. All hail Biafra! All hail Biafra! ABVet, American Biafran Veterans Network, Umuada Biafra Worldwide, and Biafra News Anchors approved this message. All hail Biafra!